Agubatofia batago na tata na Mokwe na nke Ozo Ozo Chikezie Otu arrival of Agubatofia ebe ọ na-anwa ji tata na Nkolobia. Yes, bụ moto n'Uzo Enugwu na Mokwe. Agubatofia ebulu oge godo ara na Olubia. Ebu patron, young patron, Agubatofia, and one obey chief. Chief Mekanebo, Oiso Kanga, Okoloto.
Ego afọ. Yeah, you want to walk down for now.